o subirigokwanụ na gọọmenti nke ndị Anambra steeti na fejegokwanụ na be Akwa Okuko Tiwaraki n'Ọba adreesị ndị ọba ego dị na buutu wee ruo ebe ahụ wee busita oke ite niile dị ebe ahụ. Unu ya abịa ka unu fụrụ ka esi wee busita nya bụ oke ite dị ebe a lụkwara 1 million nya. Akwa Okuko rụrụ ya warehouse wee paaki ya oke ite ife juru ebe ahụ ghee akpakara dị ngwom n'ọkwa ife niile anụnwa ka ndị gọọmenti nke ndị Anambra steeti ndị udo na-achị na agụ na-eche mba jere na be Akwa Okuko Tiwaraki n'Ọba tata anụnwa bụ Friday 27th of February 2026 ka ndị udo na-achị ndị agụ na-eche mba ka fa jere na be Akwa Okuko Tiwaraki dịka Akwa Okuko si n'ụlọ ikpe wee pụta tata anụnwa ekpechara ikpe ya wee na-asị na aka nya bụ Akwa Okuko na ọ dịrị ọcha nke bụ na ndị ụlọ ikpe gwaziri ya na ọ ya alụ nga 11 months wee sị na ya ejebie ka ebusita akpakala dị ngwo niile dị ebe ahụ ka amụnye ya ọkụ. Unu ya abịakwa na fe ejego eje na fa amụnyegokwa ya ọkụ ma mmụọ Akwa Okuko na-eti. Unu ya abịa nnọọ ka unu were anya unu wee furu ife ebusitara ebe anụnwa nụkwa n'ife onye isi ndị udo na-achị a na-akpọ Ken Eme Akayi ka o si wee kwuo okwu. Ọ sịkwa na gọọmenti Anambra steeti nyere fa ikikere na fa bịa na be Akwa Okuko Tiwaraki ka fa busita ife niile amụnye ọkụ. Ị na-enweta nya bụ ife onyonyo nyere m aka ka ị na-atụsa ya maka ndị jere na nke Akwa Okuko Tiwaraki n'Ọba jegbuo oke ite ka fa marụkwa na oke ite fa na-amụgokwa ya ọkụ. Oke ite ebupụtara ebe a ọ karịkwara akarị. Echekwa na mgbe izizi a ndị gọọmenti Anambra steeti ji akpụrụ fa na fa busitara ife niile amadịrị na emetụbeghị ya akarị wee ruo nke afa jere ebe ahụ. Ngwongwo karịkwalụ na akarị. Unu ya abịa ka unu gelu ife ndị sere nya bụ ife onyonyo ife fa kwukwanụrụ ebe anụnwa. Unu chetakwara na gọọmenti Anambra steeti gwara Akwa Okuko Tiwaraki na ọ bụrụ na ọ lụcha nga ya 11 months na ọ ya apụta wee mee vidio wee gwa ụwa niile na ọ kwagokwa aka pilot kwa ụkwụ pilot na ọ bụrụzikwa dibịa na ọ hazikwa agwa oke ite na ọ hazikwa agwa ọgwụ na oyi ekwuririe n'ihu akwụkwọ anụnwa wee kwukwa wee sio na ọ bụrụ na ọ rụchakwa nya bụ ngapụta na ya enyezie ambasadọ ndị tradishọn ka ọ na-akụziri ndị yut ife ziri ezi na nkụzi ka ọ ya dazi akụziri ndị yut na ọ ya dazikwa agworufe oke ite. Nya bụ ife abụrụkwa obere ife wee sị ka m butere unu ọdụ unu ka ntụa gọọmenti si wee menya bụ ife ọ dị mma ka ọ dị njọ itinyela ya ebumnobi na kọmentị. This is Akwa's Shrine at Oba being destroyed based on the court judgment today. You can see this is the temple. na-anya bụ ọka ite ka unu na-ene anya ya. Anyị nọ na ugbu a. Okay, sorry. Hey, nah. Yeah, Jesus.
And now we get better food. Too much. As in the heat to go do too much. The government made an order that the shrine be destroyed and burnt down. So that's why we're here. And also the Homeland Security law made it explicit that any premises where such offense has been committed, that the premises is forfeited to the government of Anambra State. So we are here to